abụ m taa enyi abịa nke onye na-eme ka ekwe na-akọrọ ya. Ịhụ enyi abịa ị mara na ihe abịa chakela. Ọzọrọ ukwu obodo edere, ofe aka ya obodo anwụrịba. Asaa n'otu dike nọ na mba, o bughere ụzọ aka dọtara ihe, ọdọkọrọ omee ọdọkọrọ omee, o tipụrụ nkume mmiri. Eze mmụta o ji agụmakwụkwọ n'efu eme ọjị. Odogwu Chukwu jiri tube mgbọrọgwụ. Onye isi abụ m na-ekwu okwu maka ya taa Chief Prọfesọ Gregory Ibe. Igbo ndị ọma nụ, daalụnụ, mammanụ, bikonu, like chama vidio a, kọmentị banụ ya, kesasịa